Igbo ekene m breaking news kpa asị akụ aka ege ntị n'ụbọchị nke taa. Breaking news na-ericha na mgbede taa bụkwa na ụbọchị tata bụkwa na 11th of July 2023. Sikwa na ka ha egwu ndị mmadụ gwayo Okija shrine si ha Okija asịrọ kokwenu ko anọ inu maka mgbe G Park na ndị Okija nwecha problem asị na ya egwu si na ama mgbu ma ndị nwe mgbe sacrifice chi efi ndị nọkwa na ebe a na-eme ya wee ihe sorokwa na wee taa anụ efi iji gosi na ọ bụrụ onye asị ya nwụọ na anwụ mụ ihe a bụ ihe iji sheli ndị mmadụ ego. So onye nke anụ wee jide kịta anụ na akọkwa na since March ka bịa kpesala ndị Okija shira maka na ka the news si wee gaa mgbe nya bụ ihe bịala ike na efele mbụ wa na-ekpuchi aka ghara efi ya anya kịta anụma ya bụ ịkwa akụọ na ama wee gbaa na-ekpuchi wee na-asị na ịmago eme nka kịta anụma ya bụ ihe anaghịzi ekpuchi maka ya bụ chief priest atụghalị ya nga maka oli 5 million naira ndị mmadụ ọfọ ọgajik na ndị ọ na-aga akpa ma ndị na-ese bensin ma ndị na-aṅụrụ onwe ha kai ma ndị na-atapụrụ onwe ha anụ ọkụkọ ọ na-aga achịpụta na efere mbụ ụwa na-agba n'ihu akwụkwọ mgbasị ndị niile ha riri ego n'obodo ebe ya anatawa na afta dị ọda na ekwesịghị ite nke mma ijeba jiri adịdadị mmiri eju ọgwụ ọnụ maka na onye a na-adụ ya ebe si ya egi ya ama nwaanyị babụ ndị Igbo ya ha nakọta ofu ebe anaghị ebu ọgwụ akross border ọgwụ ada akross border ọgwụ ada akross border ihe na imecha biya ebe ahụ osi mmadụ li n'ọnụ mgbe ha egbu ya mana ọgwụ ada akross border biko nyenekenenu ka G Park so nye anyị breaking news ihe mere na Okija shrine. O rejiela na nke ikpeazụ a enwere ihe mpa zụtara na nke ikpeazụ a bụ ubupụtara anyị breaking news. Anyị wabụ ndị nta akụkọ anyị ha pụọ wee break the news maka ama m na so many people gara atụ egwu break news a mana anyị nwahazi bụ ndị nta akụkọ dịtụ na ọ bụ ụmụ wepụtara news na Google si na efere mba ụwa si na ụlọ ikpe wee pụta mgbe break niile na ọ bụ ụmụ udere gee ntị na akụkọ mere eme ihe a bụ breaking news today bụ 11th of July 2023 breaking news is mefere n'aka Chuka Ụba n'Ebonyi steeti n'ụlọ ikpe Magistrate Court n'Ebonyi steeti. Gee ntị ka unu nụ ya bụ ife mere eme. The headline sịrị dreaded Okija shrine chief priest sent to prison for swindling client of 5 million. Sorry, when you were not some other new Igbo. Grandpapa Igbo, ọ sịrị na onye na-efe arụsị Okija ịma na abazi onye bụ aka ji ọfọ onye na-abụ aka ji ọfọ mana ndị claim na ha bụ aka ji ọfọ ha karịrị akarị. So ndị na-aga akpọ ndị mmadụ ejere arụsị Okija eje agba iyi na-aṅụ iyi na-agba ụgwọ na one of them bụ chief priest na-efe dị arụsị na aka akparago ya bụ eze Kultur wee kwubezie mmụọ chiri ya ọzọ na o gburu mmadụ wayo napụ 5 million onye agbatara n'ụgwọ ogonye na bụ abịa tọọ gara arụsị werezi ụjọ gbafuo agbatazi ụgwọ ha nwahazi eme gịnị erie ngwa gee ntị n'ihe mere eme. Ọ sị dreaded Okija shrine chief priest sent to prison for swindling client of 5 million. Kpụrụrụ but achọghị m ebu the news but ka m gụtara nwa mpempe maka the news toro ogologo. Ọ sịrị a 45-year-old chief priest of the dreaded Okija shrine located in Okija town here in the government area of Anambra State mmadụ Abụrọchukwu Moral Obi has been sent to prison for allegedly swindling his client Jeff Okoro Eze of the sum of 5 million. Okay. According to PMS Press, he said report that it was the order of the magistrate court sitting in Abakaliki, capital of the state, which has ordered his remand at the Nigeria Correctional Center Abakaliki for allegedly advanced fee fraud.
Number that was the chief priest Obi was arrested by the operative from the Ebonyi State Police Command for allegedly defrauding Okoreze of the said sum of money where he visited Obi's shrine in the March 2023, and they complained to him that one Naira owed him money had refused to repay. He was said to have asked the chief priest Obi to assist him to recover the money from his debtor and assured him that he would make the debtor to pay back the debt, which later turned out to be a fraud. The police informed the court that after the chief priest Obi recovered the 5 million from West and the money was paid into his Access Bank account, he allegedly absconded with the money. He was said to have disconnected every communication he had with the complainant, who eventually reported the matter to the police. Obi was then trailed, eventually arrested and detained for interrogation over his alleged criminal conduct. After rounds of interrogations, the police found him. Culpable and subsequently charged him before Magistrate Ojemba Isoko on 2 count charges bordering on fraud under the criminal law of the state. Grammars na efere ndị a na-akpọ PM Express. Na one of those people na ekwugharị ọnwụ n'akụkụ Okija shrine agbata ụgwọ, a ga-asị na agbara gị ụgwọ, ha agbatazie dị ụgwọ duto ụjọ na-akụ ndị mmadụ n'ahụ akwụzi ha dị ụgwọ kama ya arịta ọnụzi ego to ndị agbatara ụgwọ the next thing bụ ozugbo kpam ewe dị ego sulo. Go to PM Express and see the news. Amara m onye dibịa nke ọ bụ ụlọ esi na mkpọrọ mmadụ afọ onye mkpọrọ afọ kama na nke a bụ ihe na-eme taa. One of those people na-ekwugharị ọnwụ n'akụkụ Okija shrine. Ọ bụ na ndị na-efe dị bụ ọdị ịtọ dị ịnọ ama ha ịma nwere one of the chief priests na-efe arụsị Okija n'aka akpara gị na o gburu mmadụ nwere 5 million. Onye ji n'ụgwọ 5 million ewetezi eji ego retọnụkwazi eji ego were ya percentage orie thank you rie very much. Anyị nọ n'ụbọchị nke taata ka isi na vidiyo anyị ọ dịkwana gị maọbụ ike onyela anyị aka na ishi ya tekwala aka na-agbasa anya bụ ozi ka ndị ọzọ sorokwa gị wee na-afụcha maka jee paakị n'okwu ya sị na ndị mmadụ na-atụ egwu ipost na vidiyo ma anya nwa bụkwanụ chief of staff general bụkwanụ okwu anya ọnụ si ka o weta ya ka o wee na-egosikwa na onwe ihe a ha ji eme anwansi na gọọmenti kpalaga aka samlokosi mgbe ahụ bọmbụ daa gbemina ma ọfọ ma onye ji ya onye ọbụla ikitikiti. So biko ka anyị na-ekwukwa ihe mbụ ka agwụkwara ikpeazụ biko si onye ọbụla nyere aka na share vidiyo anyị na subscribe ka na this channel ya subscribe chi na-agba notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla atile vidiyo ọfụ nke kachasị mkpa biko so drop your comment in the comment section then like this post. I am one mgbe ọzọ kene Igbo niile kene ihe Nigeria Igbo ozi ka ọ dị.